Father Nakata Parish Anya, Father Ayisi, Romanos, my Father Anya, Professor, and I presume the Reverend Father Eugene and my wife, the parish priest of Christ the King Parish, my classmates, my dear brother priest, our own priest, and then the Father the Quan Charge and the Father na Adazi Nnukwu. Okay, John Paul Chukwuele, the respected title holders na Adazi Nnukwu. I can see the Nnukwu clan chief, the Moza Analu. Our former Odo is also here. Na Amina Wunye. The PG is also here of the town. The PG and Neto are second now. The good people of Fathers in Nnukwu. I na Obi Ichie, veteran Ezimora Tata, na Wunye na Umuakia, maka the exalted other title on the way, na Adazi Nnukwu Tata. I na Sia, I na Yajukumisia, Onye Ike Nkobi, na Nkana, Chukwakuya, Yakuya Mamifonye ndị nke mgbegbo, maka ọrụ a ọ ga-amalite n'echichi a ga-echie. A na-ayọkwa ka Chukwu nọ ya ndị ga-abịa mmemme a tata ka ha bịa nọ n'udo n'izu ụka ogologo ụbọchị a na-eme ya mmemme ka ha nọ n'udo na n'udo na-enweghị nsogbu ọbụla. Ka Chukwu na-arọkwa anyanwụ odibo veteran every day of his life for greater ties for the good of our people. Ụmụnne m iji kwado onwe anyị nke ọma maka ihe omimi ndị a dị nsọ ka anyị kweta na anyị emehiela site n'ikwupụta ndị anyị gaa. Onye nwe anyị mee ebere, Kristi mee ebere, onye nwe anyị mee ebere, ka Chineke dị ike na-emere anyị ebere gbaghara anyị ndị anyị ga wee duru anyị na ndụ ebe ebe. Tata nzukọ Kristi na-erikwa oriri Paul Miki and companion, the matters of the Japanese matters. Ka anyị arịọ o Chukwu ike nke ndị nsọ niile o site n'obe ya kpọọ ndị egburu egbu n'ihi okwukwe ha bụ onye nsọ Paul Miki na ndị otu ya na ndụ. Mee anyị na-arịọ gị site na-arịọ ha na-arọtara anyị ka anyị jidesie ike n'okwukwe anyị kwere na-atụghị egwu ọbụla wee ruo n'ọnwụ site na ndị nwere anyị Jesu Kristi nwa gị onye gị na mmụọ nsọ dị na-achị Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Sirọ isi nke ọgụ abụọ na isaa bido n'amaokwu nke abụọ ruo na nke 11. Otu esi ahọpụta abụba iche na achụba àjà nke udo, otu ahụ ka esiri họpụta David site n'ụmụ ndị Izrel. David na ọdụm gwuru egwu ka ga-asị na ha bụ ụmụ atụrụ. N'okorobịa ya ọ bụ na ọ bụghị ya gburu ọdụm gburu odogwu ahụ gbafere dimkpa oke bụ Goliath were hichapụ ndị mmadụ ihere n'ihu oge
oge o tinyere okwute na ntụ iche ya tụdaa Goliath ma tụgbuo ya, maka na ọ kpọpụrụ Onyenwe anyị bụ onye kere ya, onye ya ike iji gbuo nwoke a bụ dike n'agha, siri otu ahụ bulie ike nke ndị nke ya elu. Ya mere ndị mmadụ jiri tobe ya n'oge ahụ, gbuwere ya okpueze maka ọtụtụ puku ndị iro o gburu, na maka ngọzi dị iche Onyenwe anyị nyere ya. O gbuchara ndị iro ya n'akụkụ niile, gbagbuchakwa ndị Filistia na ndị na-enye ya mkpa ahụ. David nyere onye kacha elu ekele, dokwa ya ebube. Ọ hụrụ onye kere ya n'anya, were obi ya niile kwere ya ukwe otuto. O tinyere ndị ukwe n'ụlọ nsọ ka ha na-ekwe ukwe mara mma. Ọ bụ ya nyere ihe niile dị iche iche ebube ha, tinyecha ha n'oge kwesịrị ha n'ime afọ, mee ka a na-eto aha ya dị nsọ bụ osebere ụwa n'ụlọ nsọ, jupụta n'ụda nke otito bido n'ụzọ ụtụtụ. Onyenwe anyị gbaghara ya mmehie ya niile, were mee ka ike ya dị elu ebighị ebi. O nyere ya ọgbụgba ndụ nke ndị eze, nyekwa ya oche eze dị ebube na Izrel. Okwu nke osebere ụwa. Ibuli elu dịrị Chineke nke nzọpụta m. Ibuli elu dịrị Chineke nke nzọpụta m. Ibuli elu dịrị Chineke nke nzọpụta m. Enweghị ntụpọ ọbụla. Nkwa nke Onyenwe anyị na-emezu. Ọ bụ ya bụ onye ọgbụgba ndụ niile, na ọ bụ ya bụ onye ogbugbo ndị niile na-agbaba na ya. Ngọzi dịrị nkume m, ibuli elu dịrị Chineke nke nzọpụta m. N'ihi nke a, aga m eto gị n'etiti mba niile, osebere ụwa aga m ekpere aha gị ukwe otito nke nzọpụta m. Ka ọ na-azọpụta eze ya, ọ na-egosipụta ịhụnanya ya n'ebe onye nke o tere mmanụ dị, bụ David na ndị agbụrụ ya ruo ụwa ebighị ebi nke nzọpụta.
Chineke ma were ikwesị ntụkwasị obi dị mma jidesie ya ike werekwa ndidi mịpụta mkpụrụ. Haleluya. Nke ya si n'ozi ọma dị asọ nke Maki dere. N'oge a, Eze Herọd nụrụ akụkọ banyere Jesu n'ihi na ụdị aha ya na-akpụ ụzọ n'ebe niile. Nke a mere ụfọdụ mmadụ jiri kwuo sị, emeela ka Jọn onye na-eme mmiri Chukwu si n'ọnwụ bilie. Ọ bụ nke a mere o ji arụ ọrụ ebube niile ndị a. Ụfọdụ na-ekwukwa sị ọ bụ Elaịja. Ndị ọzọ kwuru sị ọ dị ka otu onye n'ime ndị amụma mgbe ochie. Ma mgbe Herọd nụrụ nke a, o kwuru sị, ekulitera Jọn onye m nyere ikike ka ebepụ isi ya. N'ihi na Herọd nyere iwu ka ejide Jọn tinye ya n'ụlọ mkpọrọ maka iyi Herodias, nwunye nwanne ya nwoke Filip, onye ọ kpọrọ dịka nwunye. Jọn gwara Herọd sị, o zighị ezi n'iwu na ị ga-alụ nwunye nwanne gị. Nke a mere Herodias ji buru Jọn iwe n'obi, na-achọ ụzọ ọ ga-esi gbuo ya, ma o nweghị ike n'ihi na Herọd na-atụ Jọn egwu. Ọ maara na Jọn bụ ezigbo mmadụ na onye dị nsọ. N'ihi nke a, ọ chekwabara ndụ ya. Ọ bụ ezie na obi adịghị eru Herọd ala mgbe ọbụla ya na Jọn na-akparịta ụka, ma ọ na-atọkwa Herọd ụtọ ige ntị n'ihe Jọn na-ekwu. Emechaa, ohere adaptara Herodias. N'ụbọchị ncheta ọmụmụ Herọd, ọ kpọrọ oriri. Ọ kpọrọ ndị a maara aha ha n'obi eze na ndị ọchịagha ya na ndị mmadụ ama ama na Galili ka ha bịa oriri ahụ. N'oge ahụ, ada Herodias gbara egwu mere ka obi tọọ Herọd na ndị ọ kpọrọ oriri ụtọ. Nke a mere ka eze Herodias gwa nwa agbọghọ ahụ sị, rịọ m ihe ọbụla ị chọrọ, aga m enye gị ya. Ọ ṅụkwara iyi maka nke a sị, ihe ọbụla ị rịọrọ m, aga m enye gị ya, ọbụladị ọkara alaeze m. Nwa agbọghọ ahụ gara jụọ nne ya sị, gịnị ka m ga-arịọ? Nne ya sịrị ya, rịọ ka enye gị isi Jọn onye na-eme mmiri Chukwu. O wee gbaa ọsọ ngwa ngwa bịakwute eze Herọd rịọ ya sị, achọrọ m ka inye m n'efere ugbu a isi Jọn onye na-eme mmiri Chukwu. Nke a wutere eze Herọd nke ukwuu, mana n'ihi iyi ọ ṅụrụ n'ihu ndị ọbịa ya, ọ chọghị imebi okwu ya. Ngwa ngwa, eze Herọd zipụrụ otu onye agha nọ na nche, nyekwa ya ike ka o bute isi Jọn onye na-eme mmiri Chukwu. Onye agha ahụ gara na mkpọrọ bepụ Jọn isi, bute ya n'efere, bunye ya nwa agbọghọ ahụ. Nwa agbọghọ ahụ bujere ya nne ya. Mgbe ndị na-eso ụzọ Jọn nụrụ maka ọnwụ ya, ha bịara buru ozu ya, lie ya n'ili. Oziọma gosebrowa. Adazi Nnukwu.
Abatago. The respected title holders na Adazi Nnukwu, the old former nọ n'etiti anyị, ndị nne na ndị nna, Ichie Bet ihe a ji wee bịa na ka ebunye afa Chukwu enu n'ebe ị nọ. Oge ụfọdụ na mmemme, look at the number of priests nọ ebe a, and then the respected title holders n'ebe a. We are personally Adam touched and challenged by the words of Francis Cardinal Arinze. One man division among the Chichi Nonija then. So Francis Cardinal Arinze came and made a statement. Now, our own traditional setup was some were Christian values. And they were Christian values, we carpet them. And they were Christian values, we promote them. And I go to a quadro, get you in the mother, and don't come to a chichi. And the hawk on the Agolan Taka. But Kolaka, if Francis Cardinal that you were poor, can echi can echichi. Na position mmadụ nọ na nọ n'obodo dịka nke Adama Odu PG Adazi Nnukwu nwere ife ọ na-emekwazi with the promotion of the faith of the people. In the Middle Ages, ekwuru Pius Radio, Eius Religio. Pius Radio, ọbụghị nghọtara Latin, Pius Radio. Yeah, that whoever that rules a community, onye ọrụ na-achị obodo, ụdị ụka ọ na-eje, Eius Religio na ụkwazị ụka ndebe ha na-eje. Tata anyị na-eri oriri the Chotis, Paul Mickey and companion, that them Japanese matter. How one did the Libas Ozioma? They suffered martyrdom because na ikezi ndị na-achị obodo akwadoro ọrụ fanalo. Mana mgbe the missionaries na-chetara azụ, unu ma ife menụ na among the about 3.5 centuries before these missionaries came, ngana anụ maka Hiroshima, Nagasaki, the bomb battle, the atomic bomb who 37,000 people. Japan, 37,000 unfolded. And so all people who have no hearts, and they will have Christian hearts, Bundi, Neme, Ude, Omedetua. I have na the growth of David before Gunkembo Agorani. It doesn't mean that na David the sinless. Mana David, his relationship with God, Adumma Yana Chukwu, and Adhakuyeku, Manako di Webolo Madam. Don't say you're going to Psalm 129 verse 6. See in the Pitatis of Glory Domine Quisis Nedit. Na Abona and Psalm 129 nature and Johnny of the one Yakudomu. And David down or took of them. And one thing you don't remove, never know, his reconciliation with God. Born order, Ubinibo, Usubo. Don't I let the car, okay, na marriage tribunal, okay, on go wine, on the town wine, on the keys. Then I see this get a massa, or Jenu Jenu Nuzwesa. Borders in that tribunal, not a kind of Kadosia. Say, can get you a non keys. Yes, and we can wear men. I don't know, man, I will handle it in the first one, honor. The others will not avoid. Because honor got the relationship before. So when I said, can you give medicine? You are not zero now. Everyone was such a hard to come back. What's the name on a mother? Go now, ask the mother go no car. God, I'm the when say, can you give that Yatabaza? Can you not that Yatazazo at the age of 70 something? Or some father, who put out to the ball and will go here. I'm not Yatapas. No future Gabi. Osina abia putala mo apande Seraphim and Seraphim chitaria. Tabia woman ba no na kata o de gote kwa famba. No na go na kwa simba na ka ya. O ko na nne ni ba ndi nne ni gbe butel Orthodox. O one prominent man I tell me. No na o fe do ma o de ase na convince ya na o ka.
nlecha na asị mba na nke a na-akala ịchọta move ọ ga-alaba anachi azụ. So now if I do but look at what these matters of Japanese matters in them to enshrine the faith. Look at David. David was a great ruler, veteran. Oh, I'm married before God. But now I don't know where failure. Some were failure, but it's a relationship between him and God. In fact, now anytime I call him, maka India, the Ekamas, maka India children. I pray. I offer masses in my chapel. My name will pray in the community. Now only I get to now quite to another Nnukwu. And I said it at the beginning that God will continue to choose you every day. Now can I really awful that will continue to implant the seed of faith as well Adazi and protect the culture and even the man. So I prayed for you, even in our private chapel. I remember you in your prayer. So if I believe I brought just a social thing, and we have so many things to do. But now, because now I'm a new Franciscan and once you get a bad leader, the half of what will cause one month or one will be a good disaster for years. So that is why we pray for the the values of our people, Ibugichi, and Boas Nana Kawasi, I'm a if part of it you have the powerful, now so we can that. But above all, it's a illegal. You know, there's one after Israel. John the Baptist was told Herod, you took your brother's wife. Period. Philip. Period. Aware. And not like the Alphian to the point of beheading his head. And now if I hear your name, your home will be more busy, you are busier, you open your door to people within your kindred, you listen to them. They beg you, you have no question. Is a better and we believe that. I believe that too, because when I didn't want to do that, and I had to wear the back. I brought also that away, and I need to be very necessary. So now we shall respect the input. I brought just on one person on our own body, our investments. Now I know I'm cousin a free here for life. I'm not always so but don't want just that about it, but it's not just about that. Because I can't really go down and but now you want to serve your people. And now more believe in what they do service. And then you quite know now what if we traditional rulers, even a full home prof, you would have so now your mode of dressing now will change. Will change. How would you voyage out that man blessing? We do like an ambuchi, I can't go to values. Nabana, Professor Buka, the regiment, now only children are now to invest to know him at that day. Oh, the other Ugas, I'm not the man for going to the toilet. Just the only person, I know, I'm going to go is reason. No, I put in the answer on me. In fact, I'm not part of it, man. Oh, well, my friend, no, you're not children, and Bobby and a parish and I said, much in some more. So, nothing but I'm not worried. On us, not get home, and I'm not again. Hey, two more, I will be 2 men now for several. And we'll move that talking, Nigeria, but they put here. Oh, but I'll send them in China, but so now, all the part of this is then. I don't know if I'm get hall, a barrel of mass, the utility hardness and much. Not be a man, or some money here, now, as I'm married in public. You would have college and a dining, or just a private room. But now, these are if I focus the dignity of belief, or one Google, or by an so, Chief Bet Ezimora, by Tata. What's what you go? What's you can walk on? And then there's in the room here. On a man, Mamuni, and no Mafia, na Tata, a better Tata, no was upon veteran there was. All can I dig with a veteran, and they poke a veteran. Man, I'm not up on the piano.
nwunye na-akwanye nkweli ugwu ka ọ ghara ịdị ka nke empera na Rom ya na ndị ihe ya na-akpa nkata na palace. Ụmụ na-enye kọndishọn na mmadụ ya enwe okwu ọgwa o nwere ike ọ nọ kịta empera na Rom na n'orobu ya na ndị ya nwunye ya si n'azụ na gbakọta n'abalị ya si ya kedu ibe oge ụfụ onye jekwuru esi nwunye si ọ bụrụ na empera anyị ka ị na-agba okwu ọsọ anyị awụrụ empera ọrụ na ọdị nke ọwọkụ etu akpakọrọ mba n'ihu ndị mmadụ na ihe niile the respect ebidogoro na ezinụlọ na ụmụaka ya etu ndị ọzọ si kene ya ebe ha ikele ebe ọ si ya na-eme ụmụana o nwere famili njara ihe na-ese okwu the man papa wara chief mgbe bịa ihe na-enye na-ese nye na nwunye ya nri ya eji wee kwa aka ka e were rie nri ọ na-aba di na-aba ọsịa kiri ọsịa bidere mmiri ka ọ gwa aka nwasị nwa ya bidere mmiri ọsịa ọra sịa bidere mmiri ọ daịnị dị ihe a ọ washan bezin dị ha ya ji kwara aka bịa ribe nri ọsị nyawa chief n'ọgọ na ya eje biri gwa nsị ọkụkụta mmiri bụ okwu ọsị nsị nwa ya nye mbezin ụta ka ndị kwuru kuta mmiri nsị ngwa ya gwa aka ọsị mgbara ọwa ya ebute ya ụgwọ problem anọdụ bụ mụ nwa ya si fuzie na mbutere mmiri bịa nara m mmiri wee bidokwa mmiri nye ya ọsị ya ihe akwụ ọtọ bunye m mmiri ihe sikwa anyị kwụkwa nke ahụ nsị nwere no problem mburu mmiri sekwula ọsị m mana ọdịnala nwe kwụrụ ọzọ ọfara ya esekwara na nwunye ya bụrụ nazie ma afọ ebe a sekwula na ọkọcha aka nwoke nwe ahụ eriwe mmiri ụmụ nwaanyị ọdụ ọgwụgwụ ụmụ ikorobịa bekịta ama nghọta ụmụ agbọghọ bekịta ama nghọta ihe na-ekwu ha ma nghọta mana for me ikute mmiri na gbasa mbezi na isekpu a na-abụnye for me enweghị ọ bụla ihe ọ chọrọ udodo esekpu ụmụ a na-abụnye nye mmiri ụmụ nwaanyị ọfụrụ ụmụ nwaanyị ọ bụrụ na amụ nwaanyị mmekọta ụmụ nwoke ibe ha ya iwu ya mgbe eme onwere ihe na o nwere onye m ọkwa nkụta mmiri isekpụrụ ala onwere ibe niile ọnwa nye m gbache nke ebe ihe niile onye ọma ka ga-arafụ ụmụ nwoke mana ije kwuo okwu ọba aga nsogbu na ala nkụta mmiri na ọdụkọ mmiri dịkwa nsọ ọhụrụ mgbe a na-echu mmiri isekpụ ala ihe niile isekpụ ala anyị gba ọ chọrọ isekpụrụ mana nye na mmiri ọrụ bụkwa na iwe adịghị n'abalị no also ikute mmiri ikute also isekpụrụ ala isekpụ ya nwụ na na-eme so na today we congratulate him unu ncha Chineke kwuo na and I'm happy na afọ titled men mgbe ha na-akwu o gosiri ihe anyị na-eme na Chukwu kwadoro ya nchedo dị jesi nchekwaba nke n'isi ya na mmemme nke ugbu a anyị nọ ka o nwee ike iji amamife mgbe gboo wee na-alụ ndị nke ya ọrụ ndị na-ga-abịa ebe a ka ha bịa n'udo nakwa n'udo na nwere nsogbu ọbụla anaghị ọkwa ya maka ọkwa nke a na-ebunye tata maka echichi ọ na-echi Chineke ka ị nọnyere ya nyere ya aka ka ọ gaa ije anụnwa n'afọ gị n'ihe ọbụla ọ ga-eme ka ọ bụrụ ihe kwadoro mekwa aka ihe ochie tata mee ya ka ọ na-efe gị karịa otu o si efebu gị oge izizi na-ayọkwa ochicha ihe anụ oge ikpeazụ ka gị na ya fụkwa n'iru na iru na anaeze gị anyị ayọ oge dị nwere maka ndị n'ọkwa ọchịchị dị iche iche na n'ụka ma n'obodo. Na mbụ onye isi ndu anyị n'ụka bụ Pope Leo XIV, ndị cardinals na bishops na ndị ụkọchukwu wee ndụ ha chụọ àjà maka ndị ọzọ.
ka Chineke napụrụ m ihe niile na-enye ha amamihe n'elu amamihe, na-enye ha mmụọ nsọ ya nke ha ga-eji wee na-edu anyị n'ụzọ nke ya. Anyị nwa na-edukwa na-edu ha na-ege ha ntị, mara na mmụọ Chineke na-achị ha na ha ga-eduru anyị n'ebe Chineke ahụ nọ. Anyị kpekwazi ekpere maka ndị ọchịchị Naịjirịa bido na federal wee ruo na Adazi Nnukwu napụrụ m ihe niile. Ọ guzoro ndị ọchịchị ndị a nọ nwekwana ihe ha nwere ike ime na ọ bụ na ntụziaka anọnyere ha, lekwa ka ha na-achị na-edu ndị mmadụ n'ụzọ egwu nke gị. Ndị a na-edukwa na-edu ama na ọ bụrụ mmadụ ncha ga-anọ n'ofu ga-anọ n'isi n'otu oge wee gekwa ndị na-edu ha ntị. Ọ ga-awa anyị gbacha ọsọ ndụ n'ụwa anyị nche nwee ike izute Chineke iru na iru. Anyị ayọ ọrụ dị n'anya. maka okwuchukwu nke a gwara anyị n'ụbọchị tata, ka Chukwu nna mee ka ọ mụta ezigbo mkpụrụ n'ime anyị, ka anyị wee na-ebi ndụ na-emepụtakwa ezigbo ndụ a n'omume, so that anyị gbasịa ọsọ n'ụwa ka anyị ncha wee zukọtakwa n'ala eze nke eluigwe. Anyị ayọ biko dị nwe n'anyị. Obodo anyị nwa Adazi Nnukwu, ka ndị niile ya nọ n'ọchịchị na-Adazi nwụrụ ndị Chukwu ya họpụta ga-edu Adazi duru ya n'isi njedebe n'obiọma na udo. Anyị arịọ gị ekwe ekpere. Ọ bụrụ na ọ nwere ndị so wee tọọ ntọala ezinụlọ ha na ọzọ, ka Chukwu nabata ha n'ala eze na ndị nke anyị na-edapụrụ ụwa ka mkpụrụ obi na mkpụrụ obi na-ekwe anyị gara aga. Ụlọ nnakwuru ime ife niile anyị ma na ị ga-emezula anyị ihe anyị yọrọ na-amasị nke gị site na Kristo. Nna dị nsọ, biko nara onyinye ndị a anyị butere gị na ncheta ndị e gburu egbu n'ihe okpukpe ha,
mee ka anyị bụ ụmụ odibo gị kwudosie ike n'ikwupụta aha gị site na Kristi Onyenwe anyị. Onye anyị nọnyere unu. Welite n'obi elu. O kwesịrị ezi bụrụkwa eziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị na anyị ga-enye gị ekele oge ndị na ebe niile dị nwere ọnụna dị nsọ Chineke dị ike niile ụwata ụwa n'ihi na Pọl Ndiki na ndị otu ya dị ngọzi eburu maka ikwupụta aha gị n'isoro ụzọụkwụ Kristi ọbara ọ kwafuru gosipụtara ọrụ ebube gị. Etu a ka esi eme ka ike gị pụta ìhè na nnyokasị mmadụ bịa na-enye adịghị ike mmadụ adịmike ịgbara gị akaebe site na Kristi dị nwere anyị. N'ihi nke a anyị bụ ndị nọ n'ụwa na ike niile nke eluigwe na-eto gị oge niile were ọkụ ọṅụ na-etuku ebe eze gị akwụsịghị akwụsị na-asị nsọ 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 ịdị nsọ ezi dị nwere bụrụ isi iyi nke adịmasị ọbụla ya mere anyị na-arịọ ka udo onye ndị a sị nkọsa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye mgbe o kwutara ka irie na-ahụhụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekele nyewa ya onye ụmụazị ya na-asị nọranụ nke a ga-ehi ya onyinye ka ala ahụ m ka a ga-ejiri nye maka onye. Otu aka o si mgbe ha chọrọ ya asị o buru iko nsọ ka ọ na-emekwa ekele bịa nye ụmụazị ya na-asị nara nke a na ọnụ ya ahụ niile ka bụ iko nsọ nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị ebi ebi a ga-agba ya n'ihi na n'ihi mere ime mmadụ nke wee gbaghara njọ ya na-emenụ nke a na ntụta nke ihe omume nke okwukwe. Dị nwere ebe anyị na-echeta ọnwụ na mbilite na ọnwụ ya anyị enyere gị acha nke mmiri iko nsọ nke nzọpụta na-enye gị ekele n'ihi na igwe ya na ndị tosiri ikwu gị na-efe gị anyị ji nwa na-arịọ ka anyị na-eketa oke na hụ na ọbara Kristi bụ ndị anyị ekpọkọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwere cheta nzukọ gị gbasara n'ụwa niile mee ka o zuru oke n'ịhụnanya ya na Popu anyị Leo na Bishọp anyị Paulin na ndị echiri echi niile. Ụmụnna nke kwubetu ụlọ ahụ mmekọta na nzọ n'ụwa nke ego gị anyị na-arụnyere anyị ya bịara asịrị ignorarị ngozi na nke ejiri nakwa siri ụdị akụ ọsọ n'ịtọlite kemgbe ụwa ka ọtụtụ ebe ndụ ebighị ebi ka sokwa na-eto gị na-edo gị ebube si na Jesu Kristi nwa gị. Perison et commission et election Deo Patria omnipotenti et etate Spiritus Sancti omnis honor et gloria per omnia saecula saeculorum. Ebe e nyere anyị ụlọ enye ndụ anyị abụkwa ndị eji nkụzi nke Chineke wee zụọ ka anyị were na nka n'obi kpee.
nzọpụta anyị anyị na-arịọ gị ose nwana gị ihe niile were ebe anyị dị n'oge nke anyị si n'inye aka ebere gị ka zọpụta anyị n'oge oge niile anyị gbara ha nsogbu niile were chigbode nsọ na-achọ maka ndị ọchị nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi gwara ndị apọstụl gị udo ka m na-ahapụrụ unu udo nke m ka m na-enye unu elekwana anya na nje anyị ga kama na okwukwe nke nzukọ gị nye udo n'ịdịkọ n'otu ka uche gị siri chọọ iwe ndị na-elaghachi ebi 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 udo nke osebiri ụwa dịrị unu mgbe niile. Yorita na-eburu ekele nke udo.
sacrament most holy, most sacrament divine, all praise and all thanksgiving be every moment thine. Nnukwu ekwemu, echekwuomi, echekwuenani, afọminanya, arịọkwa na ndị na-enwere ndị jụrụ ise obi, ndị na-echekwuenani na ndị na-abụghị n'anya. Nnukwu ekwemu, echekwuomi, echekwuenani, afọminanya, arịọkwa na Chukwu site na ndị egwuregwu n'ihe okwukwe ha igosipụtara ihe ọmụmị nke obe gị, mee ka anyị nwee okwukwe na Kristi ma rụọ ọrụ n'ụka maka nzọpụta mmadụ niile site na Kristi dị nwere anyị. Unu ebupụtazi ihe eji ka agọzie akara ngwa kedu ndị. At every age and time, you choose people who will also assist in governing your people. Bless this insignia of office. Bless also your servant Bertrand Ezimora, whom will be decorated today with these insignias. May it remind him constantly and every day of his life the new office he has taken among his people. Grant him his heart desire, so that every day, in his contribution to the ruling class of Adazi Nnukwu, he will be able to aid in governing the people, to promote peace, to also continue to enhance liberty, to shun crime, vice, and immorality in our society. This is our prayer through Christ our Lord. Amen. Chief Bet Ezimora no office sign of an and every day reminds you I never pray Jesus Christ. Chaplains, you must pray always. Look at our Lord Jesus Christ, whom the supreme leader that will be guiding you every day of your life. You're going to know, and now never to know. Look at the news. Our help in the name of the Lord. The Lord be with you. May the Almighty God bless the crucifix of our Lord and this chaplain. Bless us your servants who will pray with them. May the prayers and that of their family be answered prayers through Christ our Lord. Amen. Congratulations. Nnukwu Bishop nwanyị nwoke elasiam nọ na mmemme anụnwa mmapụzi Bertrand ka okenye anyị maka taịm adịrọ. Biko, my Lord, and ndị Reverend Father niile bịara ebe a, ana m eji afọ a mụ na ndị be m na ụmụnna m ụmụ Ezeana na ndị nze na ọzọ niile wee na-asị ụkwụ onye ji bee ebe a nke ọ ya ejiwe na ya aka. Chukwu ga-agọzi onye ọbụla, duba onye ọbụla, mekwuo mmemme a na-eme ụbọchị taa bụ na ọ ga-eme 7 days ya ka ọ gaa ọfụma. Wee na-asị na ebe Bishọp anyị zọrọ ụgwọ n'ebe a na ebe a niile abụrụ gaa nọ nsọ. Wee sị ka esi etu a dịrị n'afọ Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Ka ngọzi dịrị aha oseboro ụwa. Enyemaka gị dị n'aha
ha dị nwenụ. Ka Chukwu dị ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Nabano, Mr. Busigo.